viewers all over the world. For some of you that are seeing me for the first time, one more boy Eze-Ana go to Benorift, ma become Makaji. Abumoni sin Chuaja, go to the temple. I na Chuaja. Obokazi Afa Mile. Lugazo all more the teacher. Abokazi Moni sin Chuaja, no other Restoration Evangelical Mission. Below Ambassadors or the name. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. No but star, no gawan case you. It's so quite you every hour. How to recover your lost gift. How to recover your lost gift. Where I can call again. Or to mountain under the influence of my voice. You once have gift. Some of you with a gift. Na hana afof. Hana more. Yes, when they are still growing. Some will tell you that na hana no voice. My name was clairvoyance, we're clairvoyance. And when their intuition perception be very high. Oh, what they got to do some man. Never for brother to a photo one unlock. Never for brother to an unlock or by the pie visit. Behold, few days after, that brother gave you go as a pay have visit. Oh, one of them cable. No one weekend, I don't get a second ma, Mama. Therefore, I beg the promotion. The same month, in where promotion never in our role. Over oh, one on the bone. Now, Obi Hana Waho. It was saying, ma. No be a barrier. No, the Jahata. No, Yajo since in our bow since. No, I would go in a shop. The images Jawayo for me. More the abo. Be the tolite. On where to do for the beside about that Gina. Now I am a tammy. No, I am not there, no, Joseph. Whatever, what I am. Yeah, now, whatever. Teenagers, adolescents. That is in the one. A martian a hakai, more the hard you send up. Mano, a broom puto. Oh, one on the abo. Email he heard you. Or would you back with a jack with charge or some waggy day? He jet that day for bet of Gabro Gasatrasata. He had body you for the mother. Ngubia, Chiggy Chigabo, Monan Machi, what will follow the original follow come. Give to every one. I don't know this. I want to address those people only. Naju, even there be he was Rema. But before I go, you know quite well. I die natural, no one, I chofuna, Naik and the month of July. Monthly ritual is ongoing. Echefuna, Naik my ritual, I carry Golu 3 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media, TV. But I can tell you, we can't in Ajana to all the days we end Naja since I might Rajati date. Father, for the man, I will book you throughout the year. They show to go in the temple to Aja, go for Kubiokunis, national all over the world. The friends of the temple, children of the temple, members of Ordinary and Restoration Evangelical Commission, and the consecrated group. I get make data over see pass on Koma. So on this way, they again water Chicotia, na their WhatsApp numbers only. So, Obo nature, this way, Nayabat, he gave me a chat on WhatsApp, forward your 3 prayer requests. Make token donation to the account number. The chat is them on WhatsApp, I can go other details we need for you in order to book. Obo no what I do when I could am on nature, Abalaga family. Chat on WhatsApp 0805 7837 or 0813 8243 871. 9 screen gig of numbers in down. Down, let's dive into today's lecture proper. I am here today to address people that has follow gift only. Obro so nanda na sin na mgbe dị na nwata. Na na afụ vision. Na akụziri gị ihe. No na abụ ịlọ nlo ome. No na abụ ikwu okwu ome. No na abụ agwa gị ihe. Ma ọ bụ na ị na-anụ voice, ị na-anụ gị akpọ ọ ga-afazie gị ozi ome. Bịa, nye m ntị gị. Ọnụ maka m chọrọ address today. I just want to address earnest seekers only. Those people that within them, they are longing. On our body, Hana Sigin them. For the near back one, a hair lose, we had it dear. For that, I'm going to have a minute, we have no few more.
nye m ntị gị ndị a ka m chọrọ ịfụta. Ọ bụrụ na iso na ndị a o doro anya na ị nwere onyinye dị iche n'oge a na ụmụ mmụọ na-ebisiti gị, n'oge a na ị na-anụ olu, n'oge a na ị na-afụ ụzọ, n'oge a na intuition gị bụ superb second to none, ikwu ome onye sịkwanụ ka ọrụ ụka gbagha ihe ikwu o jeruo ọfụ na ihe effort ya bụ na banza. O nwere ndị bụ mgba intuition ha, o nwere ike isi anyị na-eje ebe dị etu a ka ije gbata onye dị etu ụgwọ, ọsọ gị jebere ije na ịya afọ onye a n'ụlọ, nke bụ eziokwu na ịrụ ụka ije mafia n'ụlọ. Onyinye dị ha na-agwa gị ndị nwere raw gift. So ọ bụrụ na iso na ndị nwere ụdị raw gift a, mana nke bụ eziokwu na ọ na-abụ ịlọcha alụlọ na ọ na-eme, egosi gị pụta n'ụtụtụ ikwuo ya ome isi na mmadụ ya anwụ, na-egosi ifuru ebe onye dị etu anwụ, nke bụ eziokwu na onye a ga-anwụ. Ịnọgide ede arọgide etu ọ sịghị na o nwere ebe na-alahụ ụla, na na-alahụ ụla na o nwere ebe apụ ya wee jeje gosi ya. Ọ na-akụ ụmụ ihe dị na ọ dị ka akụkọ ịkọcha. Ụfọdụ a na-akpọ onye ahụ onye ọgbanje. Ihe kpatara eji akpọ ya onye ọgbanje bụ na ọnwa mistri, a na-akpọ ha mystics, na onye ahụ mystics ihe gbasara ndụ ya na-agba ndị mmadụ gharị, ọ gbara ndị ọ dị omimi. Ọ bụrụ na iso na ndị na-enwe ụdị kọla dị ka m chọrọ ya adres today. So gịnị ka m na-ekwu maka ya? Ọtụtụ n'ime ha na-adịzi surprise. O nwere ndị na-abịa na mba ọsọ na-asị m Eze-Ana na mgbe ha dịkwa na nwata na ha nwere gift nke a ma nwee gift nke ọzọ, mana ihe gbatataziri enwe na kịta ha dotara bụrụzie adult na ha nweozi nke ha na-afụ na nweozi nke ha na-aghọta, nke bụ eziokwu na ọ na-abịa egosikwa onye ụfọdụ ihe na nlọ ya teta n'ụtụtụ nweozi nke afọ. Ụfọdụ bụ na ọ na-abịa egosi gị na adị achịkwatakwusi mkpasa, o wee na-asị gịnị mere. Ụdị ndị na-eto ka mba ya adreesị gị, nke bụ eziokwu na ọ bụrụ na mmadụ amara ebe mmiri si bido mawa ya, ọ ya ma ebe o si kwụsị. Ana m achọ ịgwa gị na dat gift anyị nwere wee burumbụrụta ụwa, na ọ bụ ndị otu gị, ndị yi ụwa gị, ndị ọgbanje gị, ndị gị na ha wee bịa ụwa, ya spiritual forces, ya spiritual associates. That time ha ka na-apa gị ka akwa as adolescent, ha ka na-apa gị ka akwa maka n'ihi na ha ma na onwero nke ịma. Mana ọ na-abụ mmadụ ruo age of reasoning 18 years, ụmụ mmụọ akwụsị inye gị milk. Ewere ya na ịdịgo onwego age of maturity. Ịghọtara ya? Enwere significant years na ndụ mmadụ from 0 to 7 with very important, all the formative years. Then enwere the adolescent one, the second phase here, get 18 and 18 years. So at this particular years now, you are assumed as innocent before the eyes of Umumu. So many things had may underlook some certain things. Obono family or talono. Yes, how things work in creation. Mbanwe motalunwa, age of 0 to 7. Ibidogo fuba, traces. Go say na nwa, we unique child. Na nwa we mistake. Na nwa na-ekwu okwu. Ọ dịka asị na onye nwere gift of biolocation. Ọ na-ekwu okwu ọ dịka ọ dị ebe ahụ ihe a mee. Ịmago na nwa awụ a destined child, nwa awụ a unique child. Bido mgbe ahụ ka ọ na-abịa na-agbakwute gị na-asị gị taa dị ma ọmọmị na ihe afọ na ihe afọ na nke na-eme na nke na-eme. Ihe needed that time wụ enweta a good mentor. Onye ị ga-aha ndị nwa over bido na nwa spiritually si ma ihe ọ na-eme. Ọ bụrụ onye ọbụla nwere ndị dị gifted na mentorship, ọ ndị dị etu a ga-enwe ike groom nwatakịrị a. Mgbe ezi dị n'ụkwụ ụkwụ aka ọrụ m na akụkọ gbasara akụkọ Samuel wee gwa gị etu nne ya bụ Ana mgbe ọ mụtara nwa obere nwa Samuel o ruo age of reasoning 7 years, ọ kpọrọ nwa wee kpọje na temple ka o jee sabụ onye a na-akpọ Eli, nnukwu onye nchụaja for mentorship. Imeji ofeke compare onye nwere ọzụzụ azụrụ ya. Onye dịrị mgbe alụta na Samuel na-awụ mgbe ahụ nweta voice Samuel ọ gbarịjekwa onye nchụaja Eli. Nna m okwu kpọrọ m ọsị ya mba ya kpọrọ gị ochighakwa azụ ebe ọ na-egwukwa egwu ọ nọkwa Samuel ọ gbajekwa nna ya ukwu sị ya nna m okwu kpọrọ m. Nna ya ukwu wee sị mba wee gunata wee n'anya wee nweta ituition message that na n'ọkwa mmụọ na ezi nwa ozu. O wee sị Samuel ọzọ ya o wee sị ọ bụrụ na olu ahụ kpọọ gị ọzọ gị si kwube nwa odibo gị na-ege ntị. Samuel wee pụọ. Olu a wee kpọọ ya for the third time. Samuel wee sị kwube abụ m odibo gị
na nwa odibo gị na-ege ntị ewezie Samuel ozi ntị ọ dị ọtụtụ n'ime ụnụ inwe ya bụ gift mana ọ na-agba akpọ gị ka ezie gị ozi ị mara ihe ị ga-aza ịtara ya mgbe ụfọdụ ọ na-agba agbakwuo gị ị nwere ihe iji akpọrọ maka na ndị Igbo na-atụ ilu si na onye afụrụ gwa afụkwa ọzọ agwụ ya mana ọ baka ntị ike gị akwụsị ịgwa gị ị bụrụ disconnect ya gị from ihe iji dị ebube ntị ọ dị mana ọ bụrụ na nne na nna gị mụtara gị kama ọ na-ewute na ụfọdụ ndị nna nna amụtara nwere kịta ahụ ndị eriri eri ihe ha fọ ntampa ụfọdụ amụrụkwa ihe a na-eme instead of nwatakịrị abịa na-egosi tres na onwelo na aka mmụọ dị n'arụ ya instead of ịkpọjere to onye ya ekuru umie to o si na ike wee banye n'ike ịkpọrọ ya jema n'aka ofeke ndị na-eme kabashin na-eme abido sheka ihe a na-achọ ime ka e disconnect ya nwa from ihe o jide bụ na ndị otu ọ bụrụ na anapụ nwa a disconnect ya with supernatural forces ya ihe o ji bi ụwa ọ ya emezikwa ụwa ha jebezi ụmụ ihe niile a na-eme abarakata aba before you know it agbachuo nwa agbachuo na nwa atọwụrụzi oke ofeke ma na-anapụkwa ihe o jide bụ ihe a so na one of the things na-eme spiritual ignorance cheki onwe imagine ihe nwere ike ime na asị na Samuel abịara ọzọ ozi ndị a n'ezie ọma ama ihe o kwesịrị ime ọma ama positioning ọ ya ama ihe ọ ga-erespond and ama ezie ya bụ ozi maka ihe ị marụ na ọkpụkpọ akpọrọ ya dịka onye ozi nara n'iyi ọ ihe a bụ ihe ọtụtụ n'ime ụnụ na-agabiga nke awọ first phase bụ na lack of spiritual direction enyere spiritual direction onye abatara na ị nwere ike coordinate chịkọta ụlọ nke a bụ ofu nke ịbụọ na-eso emekwa ọtụtụ ndị mmadụ ji ana n'iyi bụ eji anapụ ha onyinye amara ha ji wee dị ebube abazi otu ọ bụrụzie ogbo na-emeghegharị because ihe ahụ nwere ihe onye ọbụla bịara ụwa nwere ihe enyere ya onyinye amara enyere oji dị ebube dịrị unique ọ bụrụ na ọ chịkọta wụtụ ndị otu ahụ ga na-agwụ ya si etu a mee osi n'ike na-abanye n'ike from point A to point B mana anapụ gị destroy gị with lack of proper spiritual direction site n'iduhie nwatakịrị ụzọ and the link na nwatakịrị atụ ndị otu ya i disconnect ya ọ nnukwu damage ka ọ na-abụ to some people o tolitezie ọ na-ewi egwuregwu asị na agwụ maria mana ọ chịkọta ụlọ ntị ọ dị so ka ị marụ na ọsọ so na ndị nne na nna so na ndị na-edestroy ụmụ ha ụfọdụ n'ime ha dị ụtọ na-anapụgo ihe ha jide ebube ezigode ya ga-eme ihe dị tụ ọtụrụ interest maka na ọ ghọtọrọ how things work. Nke abụọ bụ ajọ ndụ. Yes, ọ nwere ndị na-ahụ mgbe ha tolitere mgbe ha bidoro bibe ajọ ndụ aba mma ọwụ sebe ịbọ nge before you know it to lose the hotel nlọ ọ dị alụzi ọfụ ọ dị afụzi ihe gosigoro ihe onwe nke ọ fụrụ afụ ọ dịrọ coordinated esi ya ka ọ dị nlọ ka o tetara ụla ọfụ na point B ọmaja na point E chigata na point B so ịfụ na nlọ ya wee make sense because ọ chịkatọrọ o nwere ihe a na-akpọ akụwago m ya mbụ na ya previous lecture nwere back brain nwere frontal brain. The frontal brain is the intellectual brain while back brain is the spiritual brain. Yes, achọrọ ka nkọwa ya etu ọ ya esi kọwa ya ọghọta ọfụma. Now the back brain bụ the spiritual brain na-akọnect gị n'ụwa mmụọ. Then ọ nwetazie dị sị na ọ pass to spiritual the intellectual brain, the frontal brain. The frontal brain wee nye the earthly interpretation maka na ọ bụrụ ihe mmụọ na spirit language ka ụwa mmadụ na-afụ. So all the back brain ka spirit ji alụ ọrụ n'ime ji alụ ọrụ ya ka ọ ga-eji wee nwee ike wee move into the realms, planes and kingdoms wirelessly ma ọ bụ ịnọ na trance. Then mana dị ụtọ n'ụwa mmụọ na language mmụọ dị iche ọ nyanwa connection ahụ asịzi na back brain dị na frontal brain ga-enye ya the earthly interpretation ka ịghọta ya when you wake up. Mana enweziri ike mgbe ibidoziri ịbụ nwoke ibido tawa nwa ịbụrụ nwaanyị na-emekasị mgbe ị na-eme ihe anyị na-agba ụwa ụtụ because you are exchanging vibrations with some souls and spirits gị na ha ekwesịrọ inwe entanglement. Enwere ndị bụ ụtụ akụwagoro m ụnụ wee kọwara ụnụ were the primary color and secondary color gbara gị atụ gwa gị na o nwere color iyi abụ ime isi ewuti color onye gị color example na si wee na enwere ike inwe isi red and blue onye green example mana o nwere color
ihe were m isi kọlọ nke ọdụ nwere kọlọ ya enye gị ọ dị colorless etu a ka ọ dị na mmadụ because onye ọbụla nọ n'ụwa nwere spiritual number onye ọbụla nọ n'ụwa nwere kọrọ ọ na-adadị eche so mgbe ọ nwụrụ ijekwu the wrong person ịma na-agba na otu mmụọ enwekwara ike ịgba ọsọ ahịa enwekwara ike ịnapụ ihe ijide ebube yet enwekwara ike ụfọdụ ya asị na ala onye akara aka ma ọ na-agba dị ọsọ ahịa ma ọ na-enwe destiny destroyers ma ọ bụ ndị na-anapụ mmadụ ihe mmadụ jide ebube na akara aka ọsọ ahịa ka a gbara gị emezie n'ozie inyo gị inyoko ihe ijide ebube is gone gịnị ka m na-ekwu maka ya ọ bụrụ na emere were ihere etu a were ọsọ were ije mee rivers ihe niile kịta bụ ka a banye na the ọzụzụ a ga-agba asụba gị use the power of restoration bido mewe restoration bido mewe restitution bido mewe reparation ka e wee ike retrieve what you have lost in the past ọ bụrụ onye ọ na-emewu ya and ọ bụrụ ihe na-eme one day enidiri ka ebido build well personal relations with your spiritual forces restore ha mee udo etigi na ha ka the current wee bidokwa flow back ihe a wee long teaching but ihe na-achịkọwara gị learn from what I just told you onye maara anyị ya ga-enwe ike mentor gị mana Paul enwere ụwa kịta ndị kịta achọzi mentorship ka m gwa gị in 80s ndị Ebonyi adịm sọrọ ikwue na-ata ezigbo afọ mana jee na main market now some 44 dekade enwere na Ọnịcha now some importers enwere na bụ ndị Ebonyi mana enwetara m na 80s 70s ndị Anambra bụ ndị na-agbara ndị Anambra boy onwe oge o ruziere ndị Anambra ara agbazi boy ịghọtara ya then ebido kpọwa ndị Ebonyi na boy mgbe a kpọrọ ndị Ebonyi na boy ha bido gbawa boy ndị Ebonyi ahụ niile a kpọrọ na boy na 80s na 90s abụrụsigo ọga ụfọdụ mee ngwa ụfọdụ dịka kịta ha eme ego ọfụma ije na main market na one of my friend n'ebe a bụ importer onye ọrụ ukwu gwara na abịa na line ha ọ bụrụ na shop dị ebe a dị 20 before you know it na ndị Ebonyi enwe na 10 shops na-eme ọfụma because na ndị a kpọrọ boy na 80s 90s 2000 are doing well now some of them enwe na 44 dịka ntị ọ dị ịfụna ihe dị na mentorship. So I can tell you now one of the reasons why you are suffering today is that you are not properly mentored. A harness or give to of man. You wear baraka. Can you say about in one just don't say more than talk about family name. Chat him on WhatsApp 0805 78 37 672 or 0813 82 43 871. In the screen, you have those numbers important. May the blessing of Chukwu keep me here in the be with you all. May you be protected. May you be favored. May you be blessed. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike na-esi n'aka ya bịa ka emesịa na udo dịrị onye ọbụla.